Chukwuka na-akpọ n'anya Willie Obianọ na-akpọ n'anya Keke na-akpọ n'anya ijebe afịa ọ nọ n'ụlọ ị nọ n'ezi gị nataba ka ije binye aka emesela ọkụkọ maka ndozi obodo anyị Ojukwu Ezigbo gwara anyị na nke a bụ nke anyị apụga bụ nke anyị onye ọbụla tụnye akwụkwọ ya ebe esela ọkụkọ maka ndozi obodo anyị ndebe anyị anyị tụnyelu Chief Willie Mmadụ Abrọchukwu Obianọ Agboko Global maka agba nke ịbụa ife agbanaka ejiri enye nene ya okporo ụzọ anyị bụzi awala awala ọkụ street light ebe niile flyover dịgo n'Ọka ndị ntorobịa na-enwe ọlụ Anambra na-akọ ugbo pensioners na-eli ụgwọ ọnwa ndị ọrụ oyibo na-enwetazi ala ọ bụzi nchekwa ndụ na akụnụba airport a na-alụla anyị 40 million community choose your project ife ndị ọzọ dị iche iche na-arị ịtọ na ụma ndebe anyị ka ikene Willie Obianọ maka na ekene onye gburu egwu ọfụ efi ogbuo ya bụ jee binye aka ebe esela ọkụkọ maka ezi ọlụ ka ije binye aka ebe esela ọkụkọ maka ndozi obodo anyị